ndị be anyị bịakwanụ nụrụ update ka esi wee gbu ya bụ nwatakịrị nwa okorobịa a na-agba Akidi n'Awka na-akọwakwa n'okwu ego na-eselu ndị ya na sekuriti na mgbe ndị sekuriti bịa na nke ya na-agwara ya na ọ ya akwụ 200,000 ya bụ nwatakịrị nwoke wee sị na ife ọ ya akwụ 150,000 n'ọkwa na ya ka ọ nọzi ọgụ wee su ya bụ nke nwoke wee sị na ọ ma nkwụzi na ndị udo na-achịkọ ndị uwe ojii bịara ife ahụ amakwa m nke atị bịarụ na fa kpụrụzie ejebe n'ọfisi fa ọ bụrụ na ikpe kafa ya akpụpịa kafa kpụpịa ọ bụrụ na fa ya atụ ya nga kafa tụọ ya nga fa wee kwechiri na ọ ya akwụ ụgwọ ụna na-anụkwa n'ọkwa ya sebezi okwu ewee tịfa wee weta mma wee maa ya wee gbaa ya ọnụ egbe na-abụkọ ịtọ ụnụ ya abịakwa ka ụnụ nụrụ n'ọnụ onye anụnwa na ọ bụrụkwa m ụkọrọ na onye a na ebe a wee na-asị na ndị vileji be nke nwoke a so wee gbue n'ọfa nwa bụ ife kpọrọ ndị ọrụ nche wee sịfa na nke nwoke a na-ele ọgwụ na Fabiano na-emebisi ndị yut ụnụ ya abịakwa ka ụnụ nụrụ ka o si wee kọ ka ụnụ gwazie m na ndị ọrụ nche na fejere ịrụ ezigbo ọrụ ka fejere iri bribe nọrụkwa na ya gbuo nwa mmadụ ya bụ akụkọ ọjọkwọrọ njọ. I may be the first or one of the first people I contact maka this issue. Evening time or teacher be akpọm direct call hello kasie mkpọtụ ka nkwụsị aka yos na mmadụ a n'ihi na kwụsị m oke ka ọ send ya ziere m ihe na WhatsApp ewee send ya lụ vidio ebe ibi ya aga na keke first na-asị m na ndị onye ndị Udogachi gbagburu kịta na mba ukwu na mgbakwu izi ndị ajụ izi njụrụ owu gịnị ka o mee? The reply the guy bụrụ o ji bụrụ na young boy na-agbakwa mbọ na ọ nụrụ nwaanyị ọfara nwunye dị ime. I sense emotional blackmail. Kedu ife o mee is the question. If you are coming to my DM, leave sentiment, tell me the truth. So I refuse to post about the incidents, commented the information, because after the first person, tons of DM videos on my TikTok page and few from Facebook just message na batazi iyota. So I refuse to talk. When you go see okay that I have heard about na my idea of ihe na-eme iyota haka more down. So any ọbụla na ajụ ndị onye dem njọ ya kedu ihe o mee? Nobody is saying a word. Yeah, kwa mbona ọjọọ na no young guy na ọ nọkwa ile onwe ebe ọ na-ele ife. Njụọ the person nke ji ọ na-ele gịnị ka ọ na-ele? Ọ na-ele bịa palọ. Ọ sị m mba they are something they are hiding mgbazie nkịtị. So today, the first person I'm saying na ije protest no na yeah, fine and good. Who mo say fine. Cause me I blow mo na rubuta akọ ko we to ka we I don't with the followers na no now. Iyota. So I'm like ngwa gi my word is my bond with you. Iyota. If I be this long na say ta my bond with you people has start decreasing. So I like saying what I know. Like even if it is not what I know, ihe man o yile eziokwu. So ebe ga akpọkwa m ọzọ sị m na ha ji eji me protest agbaba ha egbe na ndị mmadụ enwego casualty. O nwere ihe a na-ezobegodu yota. And mgbe o nwere after the first person nọ ndị Udogachi ndị people na-asị ndị ọzọ na-asị nọ ndị aka odo but ndị aka odo enweghị egbe. The story akwụkwọ straight. So fast forward to the afternoon, I got a call that because I was disturbed, so I have to make a call. So I got that na governor and all the business no way na deputy ebe and see okay. So I learned that deputy governor Galumbako about the incidents. So after that one, Bezie get her in contact for the full story, and here is the full story what happened. Akidi is a young boy that hustle through. Kedu hustle ya? Ọ na-ele anwụrụ. Ọ ihe ọ na-ele. Allegedly, na ọ na-elekwa hard drugs. Eyota. So it happens that ndị mgbakwu, ndị villagers dị esu imi, kpọtalụ ndị ahụ bịara ya n'ọnụ na ọ na-enye nsogbu n'obodo. Eyota. So ndị mgbakwu aka ha dị n'ọnwụ the young guy. Ọ na-ele anwụ na hard drugs, na ọ na-emebi na ọ na-ele what is it called? Colos, na useless youths ha. And this source now is from an authority in Mbakwu. So abịa ka akpọrọ ya abịala ọ nọ na the ebe ọ na-ele the team mana ọ nọpụla anọpụ. So azie nwoke si ya ka ha dịchọ ka ejide evidence ha wota anwụrụ. So nwa nwoke ga wota anwụrụ bịa nye ozugbo o wetara anwụrụ ahụ ji n'aka eme nwa ya arrest ya nwa ji move ejidekwuo ye
ịghọta. So adọgasị bịa there but ebe mmiri nọ mebi ma ebabazi opi ụgbọgụrụ is that as na na-ayị ego there na asị akwụọ 200,000 naira ọsụ na ihe o nwere 150 ha adọghagide ma ọ chọzi ime the transfer maybe 150 o mere 200 so anaghịzi eme 200 ọsụ na ọ ya eme ebe a ka the outbox nọ wee bido amana ntị na-ekwu na so gidi ya na-asị ngwa sịrị fọndụ oya ego ka o soro ha jebere ndị ọfịs achọghị ije ịma udo igwe onye fọs udo okwu ahụ so ọba na dragon ọbawa mba duto na ọgbago ego onwego like ọ kọmiti go ha onwezi ọ na-ịba mba sa na-abazi mba ahụ gidi ama ya mma ya nwa mere Galadima ọ nọghị in a peaceful way ya nwa na-apịasị nke so ewelu mma casualty dị ya olu mma melụọ ya which is against the law ọsọ onye ya na-eme ka ya jee face the judiciary enye sentence ya ọ gasa abụọ sentence ya ịghọta so agadazie ime ihe Galadima ọfụ na olu uzubego o ji ịgba ọsọ akụọ ya ihe n'isi anya ọnwa ahụ ọ na-agba ka o je maa fence agba ya egbe ọnụ egbe na ịghọta so ịgba ka agbaziri ọda ndị bịara ime ya res tọrọ. I'm hearing that afube phone, that means nanda with the phone here as to clear the evidence. So rest in peace, Akidi. Rest in peace, but I think I'm just going to church go Masoludo. Nda ikpoilu n'ọrụ azụkwa ha azụ. Una na-enyekwa ọzụ tupu na akpọrọ maka ihe mkpọrọ ikpokọjo ihe niile mkpọrọ ikpoilu udo na most of them 75% of them behave like bandits. They don't work. Education kwa ebe ọ na-alụ ya primary 6 mmadụ ego cha primary 6 nwere ihe ọ na-ame na bụrụ mmadụ. Asọmpi secondary they behave anyhow. Ọnụ na ji ego, ọnụ kụrụ ya ife, ọnụ sọrọ ya mma, ọnụ kụrụ ya ihe talk through n'isi, ọnụ gbara ya egbe, unu gbuye, ọnụ gbara ọsọ. Ha bezie na lighthouse agbaba egbe. Ha bịa gọọmenti as agbawa egbe. Ha ji wee nabazie deputy wee jebezie na mgbakọ. Governor Charles Chukwu Masoluri, emalukwa onye isi adon about all this elite drugs ị na-azọ. Mpa ọzọ nna whatever na video ọzọ, but it's very uncalled for. Ọnwụnwa ha adịghị necessary. Ọ ihe a ga-avoid ni unu agwalụ maka onye na-eme drug unu ya bịa kpụrụ ya apụ unu ejidi ya na bịa ego for ndị mgbapụ yenu bulu anụ unu gburu unu egbute na hunters unu kpọtara ka abịa chụọ nta na mgbakọ egbuo na anụ buru na eta Igbo anyị na-eme onwe anyị.